ndị be anyị bịakwanụ ka unu nụrụ nke a. Bịakwanụ na nwoke ozu nwunye ya ka nọ na mọchụwa mana gbagagba nwoke ekwe ezikwa ya ezu ike. Nwata rigoro okwu ya na-agbakasịzikwa ya n'akwa wee na-asị ya na ọ chọrọ ịsọkwe nke bụ na akwabekwa nwaanyị nke nwoke ka lawuru alawu. Nwoke wee nọrọkwa wee na-achọkwa nwaanyị ọzọ ya ala, nwaanyị ọzọ ya agba egwu ọlakịrịpụtụ, nwaanyị ọzọ ya agbata ntụrụgede. Nwunye ya nke nwụrụ anwụ enyibekwa ya, akwabekwa ya. Nwoke onu fụrụ ebe a ọ chụbagokwa nwaanyị ọzọ ya na ya agba egwu ọlakịrịpụtụ bịakwanụ ka nke ọrụ unu ka otu wee mee na anụta ka ala eze. O wee bụ na nwoke onu na-afụ ebe a ka a na-akọwa na ya na nwunye ya nụrụ anụmdi na nwunye na 2020 and na nwunye ya anụnwa na ọ mụtabeghị nwa. Agwazikwa anyị ka nwaanyị si wee nwụ na nwaanyị ejere ịmụ nwa ka ọ na ọnwụ gburu nwaanyị ka ọ na nwere ife nwaanyị na-aya na ife agwala anyị bụ na nwaanyị onu na-afụ ebe anya na ya gbara akwụkwọ na nwaanyị mmadụ abụrụgokwa onye nwụrụ anwụ and na ozu ya ka dọ na mọchụwa na-akanyere ikwu ozu ya on Friday bụkwa na Ọgọst 1st 2025 n'ụbọchị a ka nwoke onu na-afụ ebe a ka a ya akwa nwunye ya anya na ya gbara akwụkwọ nwụrụ anwụ. Mana nwoke anụnwa onu na-afụ ebe a bụ di ya dị isi ka onye isi ndị nchụaja apụtagokwa n'ihu akwụkwọ na grupu fa nwere na ọgbata nzukọ ụnụ ụka fa maka na ife edere ebe a bụ God fearing single. Ọ dị ka ebe fa na a na-achọta nwaanyị mbụ ndị ụnụ ụka fa, ka ebe fa na a na-achọta oyi nwoke na oyi nwaanyị, ka ebe fa na a na-enwe ife mgbarị amụ ka iwee marụkwa na onye laikiri ya anụ, ka ọ na-ebe ndị chegharịla echegharị, ndị furu Chineke n'anya, ndị Chineke na-anụ okwu, ka ọ na-ebe fa na-afụ onwe fa wee mara onye ya anụ di na nwunye n'ime fa n'ọkwa ebe a ka pastọ jee na grupu ahụ wee ruo ebe ahụ wee na-ederufe ozi na-akọwa na mbọsị pastọ dere ozi anụnwa bụ na Julaị 9 2025 wee ruo ebe ahụ wee sịfa ndị ọgbata nzukọ n'ime Chineke good morning o, ekene m unu na ọnyanwa bụ ụbọm ụwa from Nigeria na ọ dịkwanụ 41 years na ọ bụkwanụ nwoke nwunye ya nwụrụ anwụ nya widowa na ọ nwerọkwanụ nwa na nwunye ya amụtaghị ọrịa nwa bifo ọnwụnwa mana ya na-atụkwa n'anya na ya amụtakwanụ nwa echi niile, na ya na-atụkwa n'anya na ọ ya enwekwanụ nwa ka fa prezie Chineke tugeda na onye ọbụla fidkwanụ free wee sendịkwanụrụ ya meseji na ka ọ dị kịta anụnwa na ya na-achọzikwanụ nwaanyị, na ya na-achọ nwaanyị ma Chineke, na ya na-achọ sista na-atụkwanụ Chineke egwu ma malụkwanụ Chineke nya na onidiri God fearing sister onye makwanụ Chineke ọfụma. Ọkwa nwoke nwunye ya ka nọ na mọchụwa ọkwa nwoke ozu nwunye ya ka dọ na mọchụwa nke ọ lawuru alawu, ọ kwabekwa ya, ọ na-achọkwa nwaanyị ọzọ oyi eji amụ wee duwu ka ọ na-akọgherikwa ife anụnwa na ya bụ grupu ọgwụ akwafe ife gburu nwunye ya. Unu mana ụfọdụ ụmụ nwaanyị na-ajụzikwa na onye ọbụla di ya nwarụ maọbụ onye ọbụla nwunye ya nwarụ na ọ jekwa na ịnụ nwaanyị ọzọ na-aya ajụghị kedu ife gburu nke ị na-anụbu ka onye a wee marụ na ọ ya abịa ka ọ na ọ ya abịa. Nwoke a wee nọrọ ebe a wee na-akọgheri ọgwụ agwafa na ozu nwunye ya nke ọ lagbu na ọkadụ na mọchụba na ọ kwabekwa ya na-akakanyere ịkwa ya akwa ọ na-abụzi nwaanyị nwee ya anụ kwetazie maọbụ onwe onye sendiri ozi na grupu gụna ya na-akpazi nkata o kweta na ya anụ ya maọbụ gịnị ya jezie ụra na-akpa nkata n'ịlụ ọvụrụ ya na-ịlaikiri ya na-efuru ya n'anya mana nke ịlawulu alawu ozu ya ka nọ na mọchụba ka ya agwazikwa ya na ịkwabekwa nke ị na-anụ. Ịmakwa na nwaanyị ọbụla kwetala ogụna ya na-akpa nkata na igwu ya na nke gụna ya na-anụbu ị na-anụ anụ na ozu ya nọ na mọchụba na-akwabeghị ya. Kedu ife ọ dị gị ka nya bụ nwaanyị oyi eche n'obi ya ụka ya asị ụka gụna ya na-abụ n'ayị. Ụfọdụ ụmụ nwaanyị ya kpakwara ụfọ ha n'isi fa aka ya ekwetakwa ị na-ekwetakwa na ekwe ife mere ihe ka ịma na oyi eto wee mebie. Ụfọdụ ụmụ nwaanyị ya ekweta na ọ bụrụkwa onye ma ife ọ ya asị nwoke na agbalụghị ọha n'isi na isi adịkwaghị mma na nke ịlawulu alawu na ịkwabeghị ya. Ị na-achọkwa nwaanyị ọzọ ya abịaghị aka n'isi, na-achọ nwaanyị ya abịaghị aka n'amụ, nwaanyị ya ehughị aka n'azụ, onye ihe eji gba egwu ọlakịrịpụtụ na ya ma na ọ bụrụ na ọnya nwa na ọ dụrụ ya etu a n'ihi ebihapụkwa ya na mọchụwa ịchọbakwa onye ọzọ. Unu asị na nwoke a na-ahụ ụdị ya okwe ndị na-eme ife ndị ụka unu afụrụ ndị a na-eme ife ndị ụka, ndị a na-eme ife omenala ifefa na-ala n'ọhụ, ifefa na-ala n'ọtụ ife ndị a na-agbanata ntụrụgede ọ dịghị ịka akọ nke ịfụ n'imefa osochisia isi na-eme hori nweje ihe ama na ife ndị a na-agwọrị na ife ndị a na-agbanata ntụrụgede sọsọ Chineke bido n'igwe ma sista alụlụ a na gburu gị brọda nke gị ka njọ kokokokokokokom. Ndị mmadụ wee jezie na kọmentị wee na-adọ nwoke a ka jenereta pati my neighbor. Ụfọdụ osiri ya nna ya biko nya chelụ ka etinye n'ozu nwunye ya na ana bifo gbagagbu ya wee na-ekeni bifo utu ya wee na-ekweri ya egwu. Ụfọdụ na-asị na ekwesịrị ime nwoke a nyocha na nzacha
ka a maa na anya adịkwa ya mma ka isi adịkwa ya mma ka onye a ji aka ya wee tọgbu nwaanyị mmadụ ebe ụfọdụ nọ na kọmentị wee na-asị na nwunye nwoke anụnwa tọrọ ya na ọ ya abịa kpatalụ nwoke anụnwa ji achọ nwaanyị ọzọ so mgbe o je na-anụ ya ọ na-agba ya ta ntụrụgede ọhụ ime ka nke nwaanyị adị mgbe fa gbara akwụkwọ ike ọ bụrụ na nwa ọ dị ime ya pụrụ apụ ma ọ na-amụọzi ya ma ọ na-amụọrị ọnwụnwa mgbe ọ na-agba ya ta ntụrụgede na-agba ya missionary journey ọ na-abọgheri ya ọhụụ ọ na-ala ọ mahụ na ọ tọrọ ya oluzie kịta anụnwa ọma na ya na ya abụghị ọgbọ a na-eme ọgbọ n'ịlụ ọtụ ka a na-eme ọgbọ n'ịmụ nwa maka na ede na Gloria nwunye ya dịkwanụ 43 years nyanwa bụ di ya dịkwanụ 41 years ka ndị mmadụ ji wee na-asị na nwunye ya tọrọ ya mgbe ọ na-ala ya ọ na-abọgheri ya ọhụụ ọ mahụ na ọ tọrọ ya ọnya ya emezi na ọ ya akwụnyela ozu ugwu ọnya ya emezi na ọ ya akwụnyela onye nwụrụ anwụ ugwu ọ bụrụ na onye nwa nwụrụ kịta nwunye ya apụta je na-achụ nwoke ọzọ na-asị na ọtụ na-akọ ya ọkọ ka ọ maka na nwaanyị nwụrụ ntụ ọbụla o tikwa wee dụ ihe akwụnyela ozu ugbu ozu bifo iwee pụta tewe onwe gị ule si na gbagagba na-adọkasị gị traụza ọkwa ụdị ndị a na-abụ mbọtị a na-akwa ozu nwunye fa edokwa ozu nwaanyị n'elu fa anọrọ n'ala na-eti nwaanyị ọzọ anyị ka akwụna n'isi kpokọrọ ndị ọyịfa nwaanyị yịta n'elu ebe a na-agbafa missionary journey na-agba nwaanyị nwụrụ anwụ na-eti ya egede n'isi ebe edokwala ozu anyị enwe ndidi ka etinye ozu n'ala ka e wee bido ọlakịrị pụta ife anụnwa na-emekwanụ na Akwa Igbo steeti n'ọkwa nke nna otu ka m wetara unu ka mkpụrụ obi nwatakịrị zuru ike na ndokwa o jee nanụ ka ndị jere ije di ya etinyebeghị ya n'ala utu ya ekwenyiwego enu gbagagba ya akwụnyiwego ọtọ ọ chọbago onye ọzọ ya alagbukwa alejedirio ọkwa ife nna otu ka m wetara unu ka mkpụrụ obi nwatakịrị mmadụ zuru ike na ndokwa na ọhọ di ya na-achọ ọtụọ ya ala ka a na-aka akụkọ ya ekenekwa m unu.